Hamburger Biaba. Ah? Bishop. Hamburger Biaba. Okay. The money how will ever back up on social media and in Ghani room where interview. You want ya there for le? Adim 22. Okay. 22 Magan and Pagadendo. Can you manage to tell you were at the age of 22? After me would be o'clock. Can you manage to tell you at the age of 3? Ah? Dina Guzimo. Dina go. Okay. Hello, Tosha Kwagi. What can I Guzim actually more get break him? Okay, break it. Okay, to when you get break it, hello, man. Was working at Guzim. Okay. You know, all I go mad. I'll tell me that. Okay. You see, break it. Okay, before I continue an interview with you, I got with them lab results. Go see the web on your metro lagaka. You will them the lab results. Go to hospital. Go see the web on your metro lagaka. Say, Doctor, I'm saying I'm a yaka. Ya mere video ngo amwe ya aka amwe ya confirm mo na di boy metro laga when na yam na gbagana I'm not joking here na yam na gbagana break be ga ke bra ke break ya aga just no wo to onye nu aguf no nye ya woro ko mata sacha ya woro ko no ma poge tro well auto ma bin amboge bia ba Okay, man, you all am back up on social media and in Gadi room where get tell you. Me. Oh yeah, will you do it for that like a pilot to get last? The way for that corner no stress. I'm not stressed. Eat the ebem naga hosigi. The way ebem ga honge get Lara Mazo. Lana Satra Meho. I cannot see you. The way ya elebi should not watch in cap. Say. Then the guy with a gay wardrobe, I want to paint in Nigerian flag. Tinibo here now wardrobe. Them you lay short chicken here. Sorry, sir. Can you have a short chicken? Sorry, sir. Sorry. Oh, yeah, to go to country or here any wardrobe. I couldn't ring down the correct Nigerian flag. No, sir. Huh? No, sir. Then no, you shouldn't anyway. So no, no, go. Oh, no. The let you know the man wardrobe. Stand up there again, Lasso. Stand up there again, Lasso. I cannot see your leg. I cannot see your leg. The letter, son. That's not getting a nigga dendo. Hey. What is your. The way for there, keep your talking last. I'm singing with a phone. Bingo. It on us get pro. It on us get pro. My bingo. It on us get pro. The letter, son. Whatever fast be up. Telero sana. Turn us cash. Come on, face front to turn us, bro. Opunu jati bo munu na stingy. You think I'm playing here with you? Sorry, sir. I said turn us pro le man na front. Then came when he in email. I didn't hear me. And when he in email. No, sir.
hear anything. No, sir. When he no na so he Otele. Hello. Huh? Mba. Here we told. Hey. Ke were azo Otele eshige na eshige nga etere Nigerian flag na nwụrụ na ke were eshige that place. Na go wonye police. No, sir. Nigga where police. Mba. Huh? No, Then sir. let him no wardrobe. Let him jiga were paint wardrobe. Paint color coat of Nigeria. Mwe gana wardrobe. Okay, sure. Non kunutra. Mm. And you know rega kwande NYS. Mba. They hire the paint didn't know why. Ya will paint in Nigeria. Kuno get paint wardrobe. Wardrobe ngaya akwa gi shafotaka. Huh? Keep that your hand straight. Keep it straight. Keep it straight. Keep it straight. Keep it straight. Where for ga naka? Ida fole 22. 22. Yes, sir. Ele many the Tory Ludi at this age. I just enjoy Jibo Madu so that. Okay. Ele many the chilu the get it to Gibo mad. Nago weshbo mad. Yes, sir. Nago weshbo mad chileka bagoko. Mm. Ele hija Tory Ludi wa get it to Gibo mad. It just a child. Ele reason the Tory Ludi. Because say ruling. Okay. Onye gbara gị si rola mmage kompa gị ka ọ gụnwachi aka gị mara si role. Amaranam. Ha? Amaranam. Okay. Ebe ị mara la si role ilu di. Enya face in front. Ish. Face like this, a cross straight like this, face him like this. Jide phone na aka, jide anaka gota. Jide that phone naka. Okay, sir. But pakadi shigi face it no not like that, and I turn that touch from you. Ebe masi to role ilu di. Emara la iri eshi. Sir? Ebe masi role ilu di. Emara la iri eshi. Chef. Huh? Oh, chef, henwo. Okay. Ebe ma nye eshi na itorele ilu di. Ke rizi ihe ọ ga wuti gị mege chike si ilu jole. Okay, if he actually cheats. Eish, mega asu Igbo ya mebutu ya wara ya gbage. May I cheat? Wara ya gbage. Sorry, may I cheat? Yeah. Let him understand by cheating. As onye chọrọ ege ije. What do you understand by the word cheating? What do you know cheating is all about? Okay. Cheating, oh, he be dimadu here with one also. Maybe you're flitting around, texting with one also. That's my kind of different definition of cheating. It's not only maybe digging now one also here. Ema say wazwana. Yes, sir. Ema no ema sote no na. Ema sote no na ema se nwoke ọzọ. Ema na elu ọdụ nwoke ọzọ were ego dash agha without your husband notice. Ema si cheat on your husband. Maya wa ko cheat pele. Maya wa. Ema sote no na akpọrọ gị ga bịa palọ ga. Ema se nwoke ọzọ kpọrọ gị ga bịa palọ gị ga nọrọ ọdụ soro nwoke ọzọ aṅụ abịa. Ema si cheat on your husband. Mama. Emma. Emma. Then Emma said that na if na enyi nwoke na akwụbụ ụgwọ isi. Emma say duru nwoke ọzọ ga just for activity. Ga nọrọ ọdụ na bịa pụla aṅụ ankwụ. Emma say cheated on that your boyfriend. Jesus. Emma. Okay, Emma. Emma no na Bible. Emma no na Bible. Are you aware that none of na Bible can work when you're a Christian? That even as a married woman, that a man or so that who should not take you out. Maya, when you
It's a real to give and Gabet. You think I'm joking here? No, sir, I'm not joking. A garola Aquama had to. Eh, Hello, Aquama had to make her. nothing, FMC. Hello, Aquama had to make her. FMC, Umahia. I got FMC on my get a cake. Nothing. A cochala. I lay here on Google. I didn't more. I went here on a cochala nothing. A got what a cota hack again. I just on good child. Elemba say gotara. November. Last year or this year. Last year, sir. I do blame November. Elevish now watch China. BC. And when both log we're gonna apply Karen once and no songa. Well, I try me on maybe. Then get your own on Obodoibo. Okay, here's the bear interviewing. Oh, I just my Koraga Coco. Echo Gronya, come on, I get Branga Becaco, one ping going round. When I get Branga Becaco. No, sir. When I get Branga Becaco. Poor Maca, it's when your Bodoibo got look at Borogama abroad up here. Keganga practice we're not Sunday. Mam, eh? Okay, your choice won't walk in abroad, Alabeke. Okay, walking on Nigeria, be a Pegaga, Egalia. Yeah, get off. Don't listen. I told that touch for you. Okay. Just be plain. Yes, Your sir. choice is your choice. Walking on Nigeria, be a Galia, walking over the Bobia, Quegalia. Eh. Yes or no? Yes, sir. He could be a Ghana, I'm walking over the Bobia, gay law, Yes, walking sir. on Nigeria, be a Galo. Yes, sir. Okay. Nigeria is a no for you, but abroad, Nigeria Diego, we can get off from. Yes. Okay. Ebe iji na nabara room na pellet Nigeria. Akwa ụlọ mpagide ha. Ha? Onye rụrụ ya? Daddy. Mpagide rụrụ ya. Ụmụnne gị ọ dị ole? Akpọ. Mpaga ọkpọfele mmadụ ole abroad. Kemgbe nne kwụ mụọ ya mụ unu. Anọ. Mmadụ ole ka ọ kpọferela abroad? Anọ. Ndị ahụ ọ kpọfere abroad, ele ihe mere na ha akpọfe bụ unu. Agaghị kpọfe. So ele ihe kwe n'ihe iche iji chọzie ka nwoke ọzọ kpọfee gị while ị masị nwere ndị ga-akpọfe gị ụmụnne gị. It's like when plan A and plan B. Okay. Nago jang goof. Olo. A blanket or the family or the name family mpag. No, sir. Come on, shut up. Can you stop that laughter here? Sorry, sir. Stop that laughter here. Chileka bago koma pinko. Pranga beata koshigeze. Pranga beata koshigeze. No, sir. When a choice of husband, no yana abroad, no yana Nigeria jego. Opu neje be mistake. Gama bro nyogwe. Onya ge taruna ara tarunu kandotele. Mwa pinko. When can mpaga wo fokonize na lepe to gbara wardrobe no na room gi nwa onye riri onwe can Nigeria Nigeria flag color na wardrobe onwe ko eme Nigeria amelu no shege branga bia ta ko shire meze o di mado gna enyu ahụ here na nga ni na eshime bra onye ahụ nga chaga baba ma ete so wo tede Mapingo. Nego je mezobo. Mba. Oja ya akamu. Mba. Onye n'obodo oyibo ịchọga. Ọ ga-enwe amụ.
Ka amụ ya ga dey light. Oge nwe. Ah? Oge nwe. Ebere ugwu. Ma bụ ọbịa na-achapụ a na-ebe ugwu. Ụmụnne mpaga ọ nọ n'ụlọ ugbu a, ọ nọ na ya adịdị a. Afọ. Gbara moto fọ. Mmaga ọ nọ na ya adịdị a. Ọ sam ishi. Ọ nọ dị a now. Ụlọ nọ nga m nọmba. Ị gbalara mbụ. Ụlọ. Mmaga ọ gbalara mbụ. Nne gị ahụ ji akụ eze, mmaga ji akụ eze. Ihe ọdịda ọ na-adọ gị. Mba. Mmadụ ọ gbala gị isi ọkpọ mbụ taa, gbaa gị isi ọkpọ like this. Ụlọ. Ụmụnne gị ndị ka ahụ nọ na ọgụnwa wada ka ọgụnwa wụlọ. Ụlọ. Unu mụtara nwoke. Ya bụ nke aji n'aka. Unu mere nwa adopt. Ị ji anyụ nsị n'ọhịa ka ọ n'ime ụlọ. Na toilet. Ị ji anyụ nsị n'ọhịa ka ọ n'ụlọ unu. N'ụlọ anyị. Otutu iko tolele mbụ. N'ụsa. N'ọchọfụma ime ole ka ejigbo. N'ọchọfụma na mgbalịla n'ọchọfụma. Ọchọfụma. Chọgọ onye na-akpọfe gị abroad. Ịnọ na village bịa nga bịa chọọ onye na-afọ. Ka ihe mere mpaga pụtabe na township. Bụ ọkpọfele mmadụ anọ. Mpaga anọrọkwa na village. Ọkpọ dị unu kpọfụta na township ma ọ bụ Abuja ma ọ bụ Lagos ma ọ bụ Owerri. Gene ga na Mbaise bịa nga bịa na-ere m etire onye na-akpọfụ m abroad nga ahụ mee my nursing. One pinko. Let me bring that to your hand down. Bring that to your hand down. Bring that your hand down. Bring down your hand down. Sir? Bring that your hand down. Chideka bagoko. Amen. Esamsa. Unuachi me ihe ịgba nwaanyị enyi ji dịrị difficult. Na-eme ncha dị ọnụ. Ncha dị very very costly with the mother. With the mother mere ncha ma dudu ocean ji rie elu yellow olive oil. Sorry, sir. Ụmụ nwoke na amara na anụ ihe unu ji emeghe. Enwere onye akụrụ gburule na family unu. Mba. Pant gị niile nọ n'ụlọ dị o nwere nke pụrụ epu. Enwere pant gị nọ dị apụrụ epu. Olo. Eleke wo olo. Meleke nwe pant ya pụrụle mbụ. Wekpa ọ dị. Ebe isi na watch anyị. Mbaise. Mmadụ letra ala gị. Otu onye. Ahịa agane. Ahịa gịnị. Aha onye trala gị wụ gịnị? Sir? Aha onye trala gị aha ya? Justus. Look at Justus. Leno dị onye taga gị. Justus. Chọgọ onye na abroad. Iyilifu onye ịsa gị eshigba aha. Ya wụrụ onye na abroad. Chineke ọ na-emekwere n'oge ebere ndị ka nọ Cyprus agụrụ ọgụ ya ịla Senegal ha bịa ma buru ifilu n'ụwa abroad. Nwa bingo nwere anwụ.
Justice ọrụ agịrị. Justice ọrụ agịrị. Justice ọrụ agịrị. Ta? Ọ na-ala bekee. Ọrụ agịrị. Ọ na-ala bekee. Ama m hụ n'ube. Ka ihe mee na ọlụkwanụ gị. Ka ihe mee na ịkpọlata ya ka ọ bịa lụma gị. Ọ lụla nwaanyị mbụ. Ọ lụla nwaanyị mbụ den ya wụrụ onye alụrụ nwaanyị mbụ ka ị hapụrụ ya atapụ ihe. Ya atapụ ihe. Onye ya lụrụla nwaanyị mbụ dị ụtọ ịhụrụ ọ na-ala bekee ihe iji nye ya otere gị ya akụfuo ya. Oke ọchịchọ ga-ewere nye ya ekufuo ka ntata gị. Ya ekufuo ka ntata gị. Pranga ya cheme justice ahụ. Chebe justice ahụ ọ bịa kwụgwọ isi nwa bingo ezaga nata nga onye eriri eri. Asị m gị chewe data gị anyị tapụrụ gị n'obodo oyibo ka ọ bịa kwụcha ụgwọ isi gị. Kwe na ya m na-agba gị na elekere nwe olo. Ọ lụla nwaanyị. Ọ lụlala nwaanyị ga hapụ ya pụọ ojizi nwaanyị ga hapụ ya atapụ oge. Ọ ya mepere otele gị. Ọ ya mepere otele gị. Ọ gị ka m jụrụ akwa ya mepere otele gị. Achọghị m ichie. Ichie. Ọ ya kpọọ nọmba gị. 090 73 Kpọmanụ nọmba gị. 09073 67 1226. Gbara ya again. 09073 67 1226.